Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NLC na Paris bekee ekwupụtara atụmatụ ha ịmalite mfanye aka n'ụgwọ ọrụ zuru ala anyị ọnụ iji kpọọ oku ka gọọmenti lebagharị anya n'ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ ndị ọrụ obodo nakwa ndị nke larala ezumike nka. Ụlọikpe ukwu etiti enyela nkwado ha ugbu a ka nara n'aka ebe onye isi otu Mieti Ala Bello Badejo nke ọnụego ya ruru ijeri naira 2 ma kpọtakwa ndị akaebe mmadụ 2 ndị ga-ejikwa ijeri naira 2 kwa otu onye wee nara ya n'aka ebe. Ọkaikpe Ịnya Ga-ekwo nyekwara iwu ka onye pa akwụkwọ ikikere njem paspọtụ ya tupu a nara ya n'ebe ma bujezie okwu ikpe ahụ gaa ọnwa Ọktoba afọ a ga-echeta na ọchịchị etiti nwụchiri nwa amadi ahụ n'ihi ebubo igwucha ndụmego ruru nde $2.6. Ndị nwunye ndị ọrụ ngo injinia ise ahụ nke ụlọọrụ na-ele ana na-efu efu kemgbe afọ 2021 ebola ebubo megide David Umahi, ụlọọrụ DSS na ụlọọrụ ndị uwe ojii na ha na-ekpuchi ikwupụta kpọmkwem ka mmadụ ise ahụ jiri mie ala kemgbe afọ 2021 bụkwa n'oge David Umahi ka bụrụ onye gọvanọ steeti Ebonyi ma na-akpọ oku ugbu a ka enye ha azịza ozugbo. Njinji jiri na mgbede ụnyaahụ na ọchịchị kansụl Ringim nke steeti Jigawa dịka ụgbọ mmiri bụ ndị njem mmadụ 40 nke ọnụọgụgụ ha karịrị na ụmụaka na ụmụ nwaanyị kpụrụ ihu n'ala ma kpọla mmadụ ruru 30 ala mmụọ n'ike. Onye ga-eji aha pati NDC zọkwa osote onye isi ala n'afọ 2027 Rabiu Kwankwaso ekwuola ugbu a na ya na Peter Obi benyere aka n'akwụkwọ nkwekọrịta na Peter Obi ga-achị naanị afọ 4 dịka onye isi ala malite n'afọ 2027 ruo 2031 tupu ọ laghachi n'aka ndị mpaghara ugwu bụkwanụ nke Peter Obi ga-akwado ha n'oge ahụ. Ọ dị Maazị Peter Obi ekwela nkwa na ya ga achụso ndị niile megidere ya oge ọ ga-abụrụ onye isi ala. Otu onye ọrụ nchekwa DSS lara ezumike nka Dennis Amakri onye nke so wee mee nnyocha ma gbaa ajụjụ ọnụ n'oge onye isi ala n'oge ọchịchị ndị agha Sani Abacha nwụrụ akọwala ugbu a na ọ bụghị eziokwu n'ozi sịrịsịrịsịrị ndị kesara n'oge ahụ banyere ihe kpatara ọnwụ Sani Abacha n'ihi na n'oge a nwụchiri nwata nwaanyị nke bụ nwafọ Igbo bụ onye ya na ya nọrọ n'oge ikpeazụ tupu ọnwụ ya. N'oge ahụ ka a chọpụtara na ọ nwụrụ n'oge ọ na-anyụkwa akamụ site na hama jip ya dịka Obi kpọchiri ya n'oge ọ nọ n'elu nwata nwaanyị pinọpinọ. Ihe a bụ n'asụsụ oyibo he died in active service. Ụlọọrụ nchekwa Civil Defense anwụchiela onye hiwere otu ụlọ mahadum adịgboroja na steeti Lagos nke nọ n'ụlọ ọnụụlọ 3 ekesasa mbodo adịgboroja gaa ọtụtụ mpaghara ala anyị nakwa mba ndị dị na mpaghara West Africa. Ha kọwara na ha si otu agbapụta ụmụ akwụkwọ ntorobịa ruru 106 bụ ndị ha duhierela ma rika. Otu jikọtara ndị ọkaiwu na mpaghara Southern Kaduna akpọọla oku ka eme nnyocha kwụrụ n'onwe ya na nke tọrọ ọchịchị banyere ọnwụ nwata nwaanyị ahụ nwụrụ n'ụlọ obibi Dave Umahi na steeti Ebonyi. Onye enyemaka osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar bụ Paul Ibe ekpugheela ugbu a na onye isi ala mba US Donald Trump anatara akwụkwọ ozi ndị sitere n'ụlọ ikpe banyere ozi ngụkọ ụlọ ikpe na-ebubo ịtụ mgbere ọgwụ ike n'ime mba US nke nwere megide Tinubu. Ndị eze ọdịnala nke obodo ụbụrụ na ọchịchị kansụl ha ọzara nke steeti Ebonyi ekwupụtala atụmatụ nsacha nke ime mmụọ nakwa ụbọchị ahụ mmadụ niile na-agaghị apụta ezi malite n'ụtụtụ ruo n'oge mgbede n'ihi ọnwụ nwata nwaanyị ahụ nwụrụ n'ụlọ Dave Umahi. Ha ga-eme nke echi bụ Tọzdee malite n'elekere 5 nke ụtụtụ ruo n'elekere 6 nke mgbede. Ndị omekome na-eyi ndụ ọha egwu nọrọ ụnyaahụ wabụ otu obodo na ọchịchị kansụl Kayama nke steeti Kwara otu onye ma tọrọ mmadụ 2 mana ndị ọrụ nchekwa na njikọ aka ndị nchekwa obodo chụsoro ha ma gbapụta mmadụ 2 ahụ ha tọrọ. N'ehihie ụnyaahụ n'ime steeti Jigawa otu nwoke gbara afọ 60 nwụrụ n'elu nwata nwaanyị gbara afọ 20 n'oge ha nọ n'ụlọ oriri na nkwari eme nkwakịrị nkwata. Onye nta akụkọ Rufai Oseni nakwa onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ Aisha Yusufu akatọla ọchịchị etiti nke Tinubu nọ n'isi ya ọkachakwa ndị omeiwu etiti n'ihi ịfanye ijeri naira 8 n'ime atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 bụ ego ha mapụtara iji kwado ụlọ ụka Kraịst na nke ndị Alakụba. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja amaala mmadụ 3 ahụ ikpe nga mkpụrụ ọka bụ ndị ahụ ụlọọrụ DSS boro ebubo na ha tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi n'ime steeti Ọyọ. Maka ọ dị Omoyele Sowore ebo ebubo na nwụchi mmadụ 3 ahụ bụ nnọọ ime ejije sitere n'aka ọchịchị etiti n'ihi na dabere na nkọwa otu n'ime ndị nkụzi agbapụtara na ndị omekome ahụ dupụtara ha otu ebe tupu ha laghachi n'ime ọhịa. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akatọla onye isi ala Tinubu maka ịfanye ijeri naira 22 na atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 bụ nke ha mapụtara iji rụzigharịa obi ndị eze ọdịnala gba gburugburu ala anyị. Atiku gwara Tinubu na ya gụpụtasịa aha ndị eze ọdịnala ga-enweta ego ahụ ma kọwa ịmapụta ego ahụ dịka nke megidere iwu. Otu nna n'ime steeti Kaduna Lawal Hamiso adọkpụrụla nwa ya nwaanyị gbara afọ 27 pụọ n'ụlọ ikpe sharia dị na Magaji Ngari ma mee mkpesa n'ụlọ ikpe ahụ na nwa ya nwaanyị jụrụ ịlụ di n'agbanyeghị na o nwetala nzere digrii na mahadum. Onye ode akwụkwọ gọọmenti etiti n'oge gara aga Babachi Lawal adọọla ọhaneze ala anyị aka na ntị banyere ịtụnyere Atiku Abubakar vootu ma gbaa ebubo na Atiku na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị igbo oke agbụrụ. Otu onye agha amị emeela onyonyo vidiyo bụ ebe ọ nọnyepụ ndụmọdụ gaa n'aka ndị ọrụ nchekwa niile n'ala anyị ma kọwaa n'otu ihe mere ha ga-eji gbanahụ ọtụtụ ihe ike na ịnwụchi ọnwụ bụ ịkwụsị afọchi agba ndị omekome ha gburu ma zụrụ ihe ha fọpụtara n'ohi. Aka na-achị steeti Abia Alex Chiomoti azaghachila ogbo ya nke steeti Imo Hope Uzodimma n'ihi okwu o kwuru na ndị gọvanọ ise nke mpaghara South East ekwekọrịtala ịkwado nhọpụtagharị nke ugboro abụọ nke onye isi ala Tinubu. Gọvanọ gwara Hope Uzodimma na onweghị onye mere ọnụ na-ekwuchitere ndị gọvanọ n'ala Igbo. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akpọkụla onye isi ala n'oge gara aga Olusegun Obasanjo ikwupụta kpọmkwem onye ọ na-akwado dịka onye isi ala n'afọ 2027 ma kwụsị ịbụ onye ebubo aghara aghara.
A ga-echeta na Olusegun Obasanjo boro ebubo na nso a na ọ bụ Atiku nyepụrụ ego ruru nde naira 5 iji malite atụmatụ ndị omeiwu etiti iwepụ ya pụọ n'oche ọrụ dịka onyeisiala. Aka na-achị steeti Ọyọ Seyi Makinde agaala n'ihu n'ebubo ọ na-ebo ọchịchị etiti nke Tinubu nọ n'isi ya ma rụtụ aka ya natara akwụkwọ ozi site n'aka ụlọ ọrụ EFCC na ha chọrọ ime ya nnyocha naanị ka otu ụbọchị gafechara otu onyeisi okpukpe pati APC dọrọ ya aka na ntị banyere ịzọkwa onyeisiala megide onyeisiala Tinubu. A ga-echeta na Seyi Makinde ga-azọkwa onyeisiala n'aha pati APM. Ọnụego ụgbọ njem agbagorela ọjị n'ala anyị dịka ọnụego eji erepụ mmanụ petrol eruola 1,400 naira kwa lita ugbu a. Ọnụ na-ekwuru ndị uwe ojii ala anyị Olumuyiwa Adejobe akọwala ugbu a na onye uwe ojii ahụ nke kpọrọ otu onye njem si mba UK webata na ya kara ịkpọchi ya sị na ọ bụ nwafọ Igbo ka a nwụchiela ugbu a dịka onyonyo vidiyo ya kesara n'ọba soshal midia. O kwere nkwa na a ga-eme ya nyocha ma taa ya ahụhụ dabere n'iwu. Ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.